Nke a bụ maka ọtụtụ ihe anya mmiri mere Naijiria n'otu izu ụka. Oke mmiri ozuzo nke beliri ide mmiri anọ na ihe karịrị ndụ mmadụ 100 wepụ n'ike. Oke ide mmiri nke mere na Mokwa Local Government nke Niger State ebuterele ndị Niger echeta ebewe. Mmiri a bụ nke wagburu ọtụtụ ụlọ ndị mmadụ wee were azịza zachaa ndị mmadụ na akụrụngwa ndị ọzọ eji bi n'ụlọ jebe obodo ahụdebe. Nke na ndị ya aka na-achọ achọ dịka ajaje na ama nke butere m na elere ihe ruru mmadụ 40 na Fraịde dịka ọ gbara mkpụrụ ụbọchị 30 nke ọnwa Mee. Ihe anya mmiri mere na Aba, Abia steeti dịka ha mgbe mgbasa ozi bụ Bipọ gburu mmadụ 9 mgbe mgbasa ozi dị na okporo ụzọ Apa Salad Market dị n'ụzọ esi eje Owerri n'ugwu pụrụ ma wee ihe ruru mmadụ 9 ma merụkwa ọtụtụ ndị ahụ tinyere ụgbọala na keke ndị mmadụ ọlọrali. Ihe anya mmiri na Karu Beach dị na Abuja dịka ihe mberede okporo ụzọ mere wee laa ọtụtụ ụgbọala ndị mmadụ n'iyi. Nke a mere ka ụgbọala gwongworo Coca-Cola gbapụ onye ọkwọ ụgbọala ya n'ike ma laa ọtụtụ ndị mmadụ na ọtụtụ ụgbọala ndị mmadụ n'iyi. Nke a mere ka odubeghị otu izu ụka ihe mberede okporo ụzọ mekwara n'otu ebe ahụ na-erughị otu izu ụka. Ihe mberede okporo ụzọ mere n'ebe ahụ dịka ụgbọokporo Dangote si n'azụ suo ụgbọala bụ mmiri ọmụmụ ọnụ nke kpaliri mmebi akụrụngwa ndị mmadụ ma laa ọtụtụ ụgbọala ndị mmadụ n'iyi. Ndị nchekwa oke ala Naijiria bụ Immigration Service agbarala nwa amadi ahụ ji ndụ ndị mmadụ atụ mgbere ahịa. Onye ụgbọala ọbara amara dịka Levi Obeze nke a n'ịtụ ide play ide show. Nke a mere ka onye otu Immigration Service jụrụ ịnara ya aka azụ ego ruru nde naira 10. Nwaamadi abụ nke iko ya na ndị otu ya jupụtara n'ọnụ ka ha tọchara otu obere mmụta nwanyị nke ọ fọziri ka ha mere ya aja nara aja ntụ lara ntụ bidoro tibe oke mkpu nke ruru ntị ndị nchekwa obodo n'oge ahụ. Nke a bịaziri mee ihe ndị ọzọ zoro ezo ka ọ pụta ihe ka akụpụsịrị ebe mposi ndị ọzọ arụrụ ebe ahụ nke ji arụ ọrụ maka iji lie ndị mmadụ na ndụ. Ejidere Obeze na mkpaji nke oke ala Badagry na Seme. Otu nwa amadi alala mmụọ dịka otu nnukwu ụlọ maburu daa n'Ikorodu, Lagos steeti. Ụlọ a jidere ihe karịrị mmadụ 10 lie ha ka ozi nke emechara bufeta na ndụ mana otu nwata obere nke a na ndụ ya so ndị lere William bụ n'afọ a nke mmanya kọwara na ọ nwere maki 320 ka ọkụle gbara. Ihe gbalịrị ọdịda ụlọ a ka bụ ihe mgbagwoju anya nye ndị mmadụ na steeti Lagos. Ajụjụ anyị na-ajụzi ndị mba Naijiria ugbu a bụzi a ga-eme ọnọle ọnama n'ole agba mbụ ọtọ n'ogbe agba abụọ ọtọ n'ogbe ọ bụzi so ogbe ka pịrị akụ. Silezie ihe ndị anya maka na amani ba butere amalere ahụ wecha amaghị ebe siri dị ozu na-esi n'ụkwụ abụọ.
Okpoko si na ụbọchị ya pụtara ụwa n'elu n'ala adịbeghị na ọ bụ ya mere nne ya jiri nwụọ n'elie ya n'otu akụkụ isi ya, nna ya nwụọ olie ya n'akụkụ isi nke ọzọ. Si were ihe na-achị ewu ojii tupu chi a na-eji ka anyị gbụsọwụrụ anyị n'ebe a ụbọchị aka akpụ isi ka abụọ afọ ọnụ ebe ụnụ na n'ụlọ anyị bụ na Nri News Igbo. Ndewo.